ịnọrọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ wee si otu ahụ gọzie ili nke ndị niile kwere na gị. Ya mere ndị niile ahụ ha dị n'ime ili ji nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwaodibo gị Richard ụzọ nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuli ya. Nye ya ihe, gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o nwee ike iso ndị nsọ gị ebighị ebi n'eluigwe, gị onye dị ndụ na-achị eze ebighị ebi ebighị ebi. Amen. Jerusalem, good on the one, Great is thy faithfulness, O God, my Father. There is no shadow of turning with thee. Thou changest not, thy compassions, they fail not. As thou hast been, thou forever will be. Maka na onye na-anụ nwaanyị ọkwanje anaghị ewe iwe ọsịsọ. Iwu ka ọ bụ na onye meghe ụlọ ebe ọzara prọfet meghe onye ịkọmpi n'ụlọ ebe rebezie mma. Afa m bụ ọzọ Chukwu agọzie Ahanonu Ugonabụ 2 na-achị Anambọgụ Kingdom. Ọzọ ikwu ọ ga-adị gị na mma o. Biko gwana anyị ka isi wee mara ya, ka o si wee bie ndụ oge ọ dị ndụ. Ọ bụ ezigbo mmadụ? Onweghị onye amagha the rich man, maka ya na-akpịa the rich man, ahịa wụ Richard ụzọ. Ihe jikwa wee mara ya the rich man, onye na-enwe aṅụrị, ọ naghị achọ okwu mana ọ ga-achọtakwana ya. Ezigbo mmadụ ka ọ wụ, onwe onye na-agaghị akọ ihe banyere ya n'ụzọ ziri ezi, onwe onye ga-akọrọ ya akụkọ ya na-ajụ ụzọ n'ụzọ ziri ezi ka a ga-akọ ihe gbasara the rich man. In short, ọ dị m mwute maka mụ na Richa na ndị ọzọ nọcha anya maa njakịrị gbaa m rikọ. Mgbe esi ka enyi ya mmanya anya, ọ sị m na ọ gaghị aṅụ mmanya. Amagha m na adị m surprise mgbe akpọ m n'ụtụtụ taa ebe 5 AM na Richa nwụọ. Ntie sị onye mụ na ya nọ nnyaa maka ahụ ome asụ onye na-ahịa ahụ kama ya okwu ya onwe ya agbachaghị agbacha. So ọ dị m mwute na Richa hafụrụ anyị, mana kekwana ya ga-eme.